People, achọrọ ka mmadụ were ụzọ a. Achọrọ ka mmadụ kwụsịe ụzọ biko. Achọrọ ka mmadụ kwụsịe ụzọ biko. We don't want anybody to block me. Please, let us welcome our happy doctor. Ohamadike Ndigbo. Ohamadike. Senator Dr. Victor Umeh, you're welcome, sir. Because I'm not trying to get up, I'm going to wear my hand also. Maganina, Yana, Yajinaka, Ribu, I'm going to walk also. Magana tie that draw, I'm going to wear my hand. And because guitar, I got my hand for national anthem.
ike n'ọbara Jizọs. Ezi ọnwa Jehova Chineke nke igwe nna dị nsọpụrụ. Papa, anyị ekele gị, anyị asọpụrụ gị, anyị ebuli gị elu. Anyị aja gị mma n'ihi ebere gị, n'ihi ọlụ ọma gị n'isi anyị niile n'otu n'otu. Papa, ị nọnyere anyị kemgbe ụtụtụ wee dutekwa anyị niile ebe a n'udo na ọṅụ. Ị kweghị ka ọnwa ekpọbi ụkwụ n'ụzọ, ị kweghị ka ezute ihe mberede nke okporo ụzọ. Ezi enwe Jehova Chineke o wee bụrụ anyị inye aha nsọ gị ekele na mbuli elu. Anyị wee na-asị ekele na ịma mma dịsịara gị ebe ọ dị ukwuu n'aha Jizọs. Obi n'igwe anyị ekele gị wee kpọkuo gị na mgbe ọnwa wee na-asị ka ị nọnyere anyị Chineke. Ọ bụgodori na ọ dị ụzọ ọbụla nke anyị si were omehie megide gị nke ga-eme na ị ga-agbakọta anyị azụ, onye nsọ nke igwe ka ị gbaghara anyị ma sachaa n'aha Jizọs. Ma lekwasị anya ebere gị Chineke, elekwasịna anya ka njọ anyị ra. Anyị wee kpọkuo gị ka ị zatala anyị usu ndị mmụọ ozi gị, ndị nke na-atọ n'agbụ, ndị nke na-edu ije, ka ha bịa nọnyere anyị n'ụbọchị taa, ka anyị wee nọ nwa nkenke mgbe nke anyị nwere ịnọ n'ebe a wee kparịta ụbụbọ ka ọ bụrụ na ntụziaka gị bụ Chineke. Ka onye nwanyị wezụga ihe mgbakasị arụ ọbụla, ihe katakata ọbụla Chineke, ekwena ka ọ dapụta. Nọnyekwara anyị Chineke ka anyị wee nọọ. Anyị na-ayọkwa anyị n'isi nwanne anyị nwoke onye nke bịara ife anyị n'ụbọchị taa bụ sinetọ anyị, onye nwe anyị ka ị nọnyere ya. Anyị wee na-ayọkwa anyị Chineke ka ị nọnyere ha Chineke mgbe ha ga-abịasị ebe a, ije ọbụla nke ha ji wee bịa ebe a n'ụbọchị taa, ọ ga-abịa na mmezu n'aha Jizọs. Wee na-ayọ ka ị nọnyekwara anyị ka anyị wee kparịta wee nakwa n'udo na ọṅụ wee nwetakwa ekele na ngọzi gị, ka mbunye elu wee dịchasịara gị bụ Chineke n'ebe ọ dị ukwuu n'aha Jizọs. N'afa nwa anyị na-anabata ofu onye n'ime anyị nwe ji eje mba, nye ndị Igbo ji eje mba, onye nwere nkwuwa okwu ibu nke ọ dị na mgbe ejere Constitutional Conference. O nwere ife dị egwu o mere wee megidekwa wee banyekwa as a senator. Tata ọ bịara ịfụ ndị Idemili, ndị pati, ndị Idemili, stakeholders na ndị ward executive all support groups, ndị women leaders, ndị president general Idemili. Ọ sị na abịa ịfụ ụnụ. Kekwana onye na-ekwu maka ya, distinguished senator Sir Victor Umeh, Ohamadike Ndigbo. Ohamadike! Tony Ohamadike! Distinguished Senator APGA. Onaya Wanea. No, sir. I know about telling the Idemili n'ụbọchị tata. Dị na high. Anyị fụlụ mmadụ dịka the zonal chairman central ọbara Chinelo Chief Sir Brigadier Theophil Nole. Anyị na-ekele gị onye na-esote ya bụ former party chairman Idemili North Sir Okechukwu Ifeanyi Akunne. Unu na-afọ onye ọcha ndị APGA, Igwe APGA, Chiberi Obi, Mbuza, Igwe APGA. No, sir. Anyị bụkwa honorable member nọ na House of Assembly nọ na etiti anyị na-agbụ egwu ebi n'uke efi, ogbele ebi n'uke efi, ọ na-eme ọfụma na House of Assembly. Egwu efi anyị ekene gị onye agha na nwanne ya Chief Morris Ebo, stakeholder Idemili, anyị ekene gị former President General Ogidi, anyị ekene gị, anyị fụrụ gị mba n'efo
anyị fụkwalụ ndị ọzọ nọgasị n'akụkụ anyị. Anyị bụ Injinia Mike. Injinia Mike anyị ekele gị osi na Idemili. Afụkwalụ m mmadụ dịka Sachike Okeke onye apụga na-emesi ife ike. Sachike Okeke anyị ekele gị. Sylvester Agbapụ anyị ka na-akpọ gị wọd chairman Abatete. O nweta ka o si dị gwazi anyị mana anyị na-agagoro n'ubi ka Chineke Honorable Sylvester Agbapụ. O nwere ndị nnukwu nwaanyị nọ ibusi n'etiti anyị. Enwekwa m ike mkpọ afọ eme m mistake. Njide asụwa ma ọ yọwa. Madam Kenela and Igbo. Anyị kwukwazịrị Adadi Orama Idemili, Adaghị Ejemba, Adaghị Emengale, Barrister Brother Payne, Okonkwo, Special Advisor to the Governor on Chieftaincy and Bank Member. Mmadụ ka bụ nkụ mana anyị ga na-ekele na-aga ma ndị anyị ga-ezụta. Anyị bụkwa President Ọhaneze ndị Igbo nke Anambra Steeti, former DG Victor Umeh campaign organization, Nkwachukwu gwara ọrụ ugwu, Seriki Feke, Odema, Obi Adama ọrụ ugwu. Anyị ekele gị, Odema anyị ekele gị. Anyị kwukwalụ one of my local government headquarters. Mbana abala n'ụmụ ojii, former world chairman n'ụmụ ojii, ọ nọkwa ebe a. Mbana abala ya. Unu nekwa anya, na akwụkwọ nwaanyị ọzọ chapụrụ achapụ n'ọgwa n'etiti anyị. Onye bụ onye isi ndị Arewa group. Fọdụ esosi ndị apụga ike. Madam Amagoma Abani. I don't know your name. Aisha, because I get Aisha. God, I'm going Ozoma Igbo. Ozoma Kelele. Anyị kwukwara ndị stakeholders anyị ndị ọzọ gasị. Honorable Umeh OFR, Special Assistant Special APGA on Nigeria. Anyị kwukwara tabili onye nwanne ya. Secretary anyị ji wee tinye Soludo Idemili Nnanna Nzewi. Anyị efulobe na ndị ọzọkwa. Anyị kụziri adasị onye fụrụ ma ọ kụzikwa nwachi na-emere ụrụfụ anaghị n'elu ebe a. O ji nwayọọ na-alịpụta maka na ụfọdụ amalụsịrị na mana obere oge ọ ga-azọpụ dike ọzọpụ dike ọ na-afụ ya ụlọfụ ndị mba na-afụ ogologo ime ya. Ọ tụnyego anyị azụ kama anyị na-agazi n'obi. Anyị na-akọrọ eji, anyị na-abacha eji, anyị na-ene ite anya. APGA! APGA! Biko, anyị bụ Injinia Francis Okoye. Ọzọ puku dike obodo ya na-atọpụta House of Assembly Idemili North. Injinia Francis Okoye. APGA! APGA! Biko, mapọsị mmadụ n'inye afa. Ndị women leader, anyị recognize anyị ma n'ọnụ ya. Afọ ogburu n'ilo, ife ọnụ bata n'ime. Ka ọrụ na ya nọkọrọ ya.
So now you want to stakeholders Idemili no Ikem and I'm a Powasia Faculty, I need for the immediate Ohamadike group. I need my no here. Some of the all support groups. Only see now ever actually I need my name. Ndi wo chairman ama no mia wana de ba do dem se bi gomo no afọ gomo ni wo do no ga ma bu no on do na ndi wo chairman ma bu no I am up no okay people don't wait for na achelo mana ka na achelo na bi I ga ni owe guys baba beta akochie na abono bo ni ode siso I am as if I get akuba bosia also so people go na in the research kanina gaze odiya testimony makari APGA abgonu na fu tata na APGA kadindo tata I can testify to that fact. Ohamadike Igbo ga great mmadụ dị na be mgbe Chris Ngige bụ the governor of Anambra State. I was the state chairman of PDP. Politics na-emeketa onye gbaje ebe oje nwụchata oje gbaje ebe oje nwụchata. A committee of which I was part of is there to him. Oblu no kwete n'ife anyị kwuru, APGA would have been dead today. He was offered my deputy governor. Yeah, with a deputy governor. Yeah, with the 2 commissioners. And the sum of 500 million naira. I was part of that delegation. In 2003, would you be able to resist the sum of 500 million naira today? As at then. As at then. This man rejected it. He rejected it for the sake of APGA. He was the star witness for APGA, PW1. When a testimony on how PW won the election, vote by vote, at the end, judgment was given for APGA. Alusiono, even the Ampawatano Erika,
Mandi ma ka esi ru ya, mandi na amaro ka esi wee ru ya. Today we are talking about the Senate of the Federal Republic of Nigeria. We are talking about an Igbo voice. And even at a small time honor, Kana anu ndị Igbo na Senate. All sorts of people are there now. Ada anusi, ekusi ojo. Federal character provision as na onye Igbo anọrọ na ya, na ege ekposi ya, na aga etinye ndị onye Igbo, ekposa ya, tinye onye Igbo. Senate is not for beginners. Senate is not for learners. When you want to learn, you start from local government. Imesia local government, and then the House of Assembly, Olongi, the House of Assembly. Senate, but for matured minds. Oh yes. The spirit of Ndigbo, wherever today. Idemili, I want to welcome distinguished senator. Ndị na-amara ka esi jewe ije, ma ndị na-afụnede all sorts of things na social media. Ịma na anụsị oke nụsị ọgụ. Ma ọ bụrụ ụdị ụmụ anya. Ọ bụrụ ụdị ụmụ anya. Ụdị ụmụ nwaanyị n'ebe a bụ ndị na-anọ n'iru ọgụ na polling booth, ọ bụrụ ya. I can say with certainty, Mr. Chairman, that but for women, I would have lost Ogidi Ward 1. Farmer did vote. So we welcome you. Every get this out in every campaign. You feel each line now honorably no and Igbo. Anambra Central Senatorial. You are going there to represent the Igbo voice. You are going there that the Igbo voice will be heard again. That's it. We are proud. No one get me far, Boya Central. A lot of people will start coming. You will see them. You will understand them. You will assess them. I will speak. Where we thank God today that we will come and receive them. But we know that we are praying and waiting for the voice of Ndigbo, not the
On behalf of myself as an elected leader of the Idemili, I'm a city government, I'm a city law, the Idemili law. I say, whenever I tie the Idemili law, whenever I in the Idemili law, they're happy with you, and we are grateful and thankful for your family. Ohamadike remains a symbol of Africa in Anambra State in Nigeria, world. And as the only elected senator we have, I believe we should give him the honor, respecting him, because he's the only senator we have had in Africa. So we are proud of him. We are proud of him, and we are proud of his antecedents. Even within the elections and just the concluded elections, we know what he has done. Every day you're in the press. Every day you're attacking everybody to make sure we don't become the government. So we know what we have done. We are grateful for all we have done. So even if we have not attacked Idemili, that's why we know Idemili and they will do Idemili. Those are going to have the success in the world. APGA the beauty Idemili na Osman biar kamu wakada ini kamu berada. Aku harus bisa berdunia Lo bisa tidak. Untuk kadang soal mungkinnya biar orang mengaji kita. Oke, video kosi. Tiada umur biara ayo kumdemelo. Akawa apa asal? Na mak boleh Quando Gesù si incontrerà con us, ora non sarai. Ia juga kamu fulanya, orang different communities, Idemili law. Ada yang punya parti, mana di Fiji di seluruh bahwa saya menemui dua I say I put you a second call, the Idemili. On one night, April, Bullet from one. Now, Jello, Anambra State, Osi. Now, Jello, Anambra Central, Osi. Let Jelly for me, Osi.
If not for one thing, if I show an outlaw the open, me Idemili, Magana, Oguruba Chama Canada, all of the Wasser and Ontario Malawa, and the money. Oguruba Chama Canada, where's the other? You know that you're one of it is instrumental, you know, April for the first time. No news show. Yeah, House of Assembly. It was instrumental to the very fact that I want to open up. There is so rest in peace. That we hear get office. See if we can imagine what I want. Mama, for the woman. Mamweno, long as a senator, Mamweno outside, in our comfort. Careful, Lord care. Lord, you didn't really go to get money attack. I have a Lord, at least over. Take for Hallelujah. Over project. I want. When they are one day in scholarship. We came on a relation. The party chairman, Namura Catalog, and Namura Coca, or was it the quality of I am saying no. No, or what if one to do that, or what we go on to Igbo, Anambra, Idemili, yes, I'm going to even when I'm in the apple, let me say I'm going to leave you. I have all for my own. Who I can get now? Was everything the party work there back. I have the party one. Our national culture, our I'm not like the ideology, I'm not the ideology. Even one, and even one, and now I'm saying again, they can have one. Even the future, there is a military, but what on any part. Ini maka apa orang ni apa? Orang apa lagi ni? Ni punya ada mesti dia tu. Dulu jauh ni dia. Ada dia ada apa? Ini. Oh semua. Dia ada apa? Ibu bapa orang tu orang tu buat tu. Kita beri puan. Kita beri puan. Dia beri puan dulu. My national president and to what was meeting again? Ohamadike Ndigbo. I said, you want to tell you. I got any quality people, what they can. I go back, what they can, and then I will be a dinner. Look at that! Yeah. Also, my people know when you went on my here. Okay, well, whatever. I'm running as before we are. I'm already friend that day in the book. And we're running our Ohamadike. Mali for party. Mali for the party. Malum Government where you must from my Senate. Go back to Common here. Oh my God. Ohamadike may not remember. Vice Chairman as Commissioner, 2014. That was my first time, I think April 14th, 2014. That was my first time I was living here. You know, if I like to make Ohamadike, this is the baby to them. One of the guys here. This was me, not John Car. Let's say, fair. I think I'm loyalty.
Although you have kind of money actually go through many times in a campaign. Money actually during campaign second term election. Money actually when campaign here Kenya which where money actually work get Emmanuel Mabundi Arsenal and Ogidi Emmanuel this party. Some of us will not be there. In Abia na Igbo. EG West Kapado Soludo. Unu got no Kapado Bella Okiano. Because that's the man I'm not going to make this party. I'm not going to so, when you go to it, or do you go to a first signing, even though not whether I am was near, also not consultation of where, but I am even this consultation. The few months on Abuja, so many things left on. Part of Anambra position state. I am part of the road of play. At least 4 times on that. So because even if you put any farm, unlike before, Ojem was white, or white. They weren't really young for them. This time round, I know there will be people coming out from where I got the two men of man. My own younger president here about Vadele Anambra Central Election. Now, even in that one is weird, and one is weird. Okay, Ojonoka, Ohamadike makes move you to Ohamadike they happy. Definitely not in the 12th ward. But 12th ward to level. About 12th ward to level. And they are doing roll call. Baba is quality. Ohamadike living for many who work at Park. I'm thinking one media. Guys, they do Parliament. Parliament of what? Ohamadike. Kokoroko!
Special Advisor to the Governor on Chieftaincy and Time Union Matters. Then I want to go to Tribunal of Africa from Tribunal. I want to go to Tribunal. And then I will be here by the government. Then I get to General and the Court of all the house of Acatia, the court. All the record in the my spirit is taking that to the people. Let's go now. My ex-VP. Everybody will make a sketch box. If I wasn't doing anything. The chairman of the world chairman, Honorable Beto, what's the part? I am the world chair. I'm making it. Making it the world chairman in the world women leaders, youth leaders, secretaries, and deputies. And I'm the party I never consider back. Tata, can I have the Aisha? Aisha, the party chairman Idemili and Secretary of the District. All along, program and MC. We do not get all Mandy's Lows, Economic DC chairman, Nona Oka with governor elect, Ebana Mabo, Victory for Soludo. I'm a manager that I am. I'm making the Kuyasha Namina. West Cancanel, the creature. Entrance will hold Beba, or nature. Ogadon, Ogabalo. Amen. Everyone went to Arabia. Then Tibia, Monoman, Ethiopia was the day. In the front day, you know, a guy with me. Do I have to do to please me and me? Or to Anamaka, why you do that? Then I will do another person. What's the name? Hello? Election Kaka 2023. I'm going to make an election 2023. I will go for the timetable.
general election. And they can put a party in the primary between 4th of April and 3rd of June. I will put in the election from president down to House of Assembly. We will put Senator Victor Umeh, ndị mmadụ chara mma na-echaga na ndị ọzọ niile kwuru okwu. Abụrụ m onye ga-abụ aka a na-eji eme elekshọn eti na-akpati na na-azọ ọrụ adịbe na-ekwu agafere oge itinye akpati si na na-azọ aka na na-azọ ọkwa. Oge Disemba ka ndị mmadụ ga-eju ebe m Jabba na ga-aje Osnet na-emere bụ isi etu a na abụghị ife na-ekwu grupu dị iche iche abịago, mana o nwere ife merenụ na 10th of January ndị Igbo niile bi na Cote d'Ivoire, Ivory Coast zitere mmadụ isii ka ha si Ivory Coast nataga ebe ka ha bịakwa m kwado na ga-azọ Osnet na ha ga-anata na ha ga-asọpọtụ tupu ụda ego onye kafe ka nnachi ha azụ na Senate. Na ahụ ndị Igbo niile ọkpọdụ North South East bi na Cote d'Ivoire si na kemgbe si na Senate wee pụ na onweghị ife na-anụzi maka ndị Igbo na Senate. Ọ na-ekwuteba na oge ama nnọ na ha na-eje ndị TV ka ha malite na-eme na Naịjirịa, ọ na-akpọ m ụtọ na abụghị na-ekwu na ha fọzọ obi ife ahụ ya wee site na trafik na taka agafe their president and 5 other leaders. I don't know if you watch out there. This one about Bogan, I'm not how you do. On 27th January, ndị mmadụ gbakọ n'Ọka led by Igbo APGA, Chief Convener, na ndị political boys, ndị NGT, all groups wee bịa n'Ọka Event Center. Monies ebe dị ọzọ na Chineke. Ahụrụ ụzọ ebe ahụ. Ewee kwuo na a na-akpọ m ka m bịa zọọ Senate ka bịa machiekwa Abuja rụọ ọrụ na-arụ na mbụ. Mmetiezi ndị na-akpọ m n'obodo oyibo, ndị Igbo niile ebe niile na-akpọ m na achọ ka nnachi ha azụ. Wee sịba panye m oghere na m ga-ata wee sịba tupu m zaa na na m ga-ejefu ndị pati na the 7 local governments. All your consultation and edebe m Ọka North, dị Ọka South, dị Anaọcha, Idemili North bụ the 4th local government na-ede, echi dị Idemili South. Ife isi na ga-aga etu a bụrụ azọgọ m election, arụgo m ọrụ na pati a, duru pati a jee election ọtụtụ oge. I'm not even in the election over there. Where's the party? Now, when you're not, I don't know the teacher. Upon no matter even like that again, as soon as you tell me about ndị Imo na ndị Abia, ndị Enugu, ndị Ebonyi, Igbo bụ Igbo, na-asị na Ohamadike ga-eje nata Senate ọzọ. Ba na-ekwe, mana ba na-atụrụ m votu, mana ọ na-atụ votu. Ọ bụ ka ndị na votu ndị dị mkpa, ndị ga-aga votu, ndị ga-ekwu ibe dị ya. Ọ ga-eji ebe ga-aga ebe a. Ọ na-ahụ ihe mapụta kwuo na na-azọ Senate. Kpọba oku, agbala ọma, mana m ga-enyocha enyocha. Pịa mma aka ya test ya pọlsụ before m sị na ga-azọ. Ọ dị aka m dara. Tupu nga n'ihu ibe ndụ wepụtagharịba jụrụ ajụjụ a bụ na ka m na-eche ya ibe a na-agwa m ka m na-enye anya etu ọnọdụ ndị Igbo dị na Naịjirịa. O so ebe njibido sekandị ntagharị aka o doro m anya na ọnọdụ ndị Igbo adịrọ mma.
N'ime nwanne agbakeli anya na anụ ọgụ esis na ibe na-ebe ka na-ebe mgbe na-enekwa anya fụ na a na-ekwu prezident ụlọ eletivi oge na-afọ ebe na-ekwu n'ọtọ ndị Igbo ndị South East to produce president ụlọ na-afọ ya na TV na-ede ede a na-ekwu osi na platfọm dị Idemili gasị ụlọ ya ibe na-ekwu mgbe na-anya fụ ibe ma na-ekwuzi na ọ dị ka nkata a na-akpa kịta ọ bụrụ onye Igbo ama prezident na Naịjirịa ọ bụrụ onye Igbo ama prezident Naịjirịa na 2023 ife ọ pụtara ọ bụrụ ebe a ga-arụzi olu ndị Igbo ọzọ ga-abụ na sineti na paliamenti ebe a nwere ọpọchuniti isiga mmadụ 15 3 per steeti ndị Igbo nwere 5 steeti so senators ga-eji abụja na ọba ndị Igbo were na ndị ọzọ chọrọ ma ọma chọrọ ya ndị were welata 15 senators na Abuja wee mee anya oge njelede fụ ndị mụ na ha nọ fụ na ọ na-aba na-ekwu maka be anyị ụfọdụ n'ebe ahụ a na-adọ m aka n'azụ na ngalaba eme anya ha wee ego ịkpụrụ agbọọ maka nkịta ọ bụrụ na egwu na-atụ egwu a na-atụ na-ekwube na-ekwukọta ebe a kụzie m owuwezi egwu wee mee anya wee fụ na ọ bụrụ na enwe prezident ya na nnukwu ọkwa anyị ga-emezi na sineti ebe aka ga na-ekwuzi okwu onwe ebe a na-eme adọrọ mma ọ bụrụ na ya eziga ndị ga-akwụrụ ọtọ na-ekwu maka ndị Igbo nwere ga na-ejeta na Naịjirịa ọ ya ka anyị na ya fụ na achọrọ mmadụ a na-achọ mmadụ onye ga-ekwupụrụ onye ga-ewere isi ihe tinye si a na-akwesị kpaa ya n'isi mgbe a bụrụ na ndị Igbo fụrụ ọ ka m mechara na wesị na ọrụ dị ebe ọnwa dị ka ndị anya na mmechi anya ma ka ndị Igbo na-ata ahụ na Naịjirịa nwere ya etinye ọnụ ya n'abalị ka m pụtara na họteelụ ebe e mmadụ pati ndị ọrụ na-edebe senọ mfinihe na-apụ mmadụ na-abụjapụta wesị na mesị abụja na takịta na o nwere ebe nọ a na-ekwu okwu maka onye sineti o wepụ na lọya Nnamdi Kanu na Ifeatu Obiokoye na ebe a gbabata na tinye kpọchite Victor Umeh azụ na sineti tinye kpọchite azụ ma a na-ekwu ife na-abanye n'ije a na-ede thank you very much parce que amụghị ya ọ nọ n'ọka ntọmba ya bụ oge ọzọ ife ndị abụọ na ife abụ na ọ bụrụ sineti abụrụ na onye mmadụ mmapụta ọsịsị gị ya ndị kwuru okwu ekwukwe n'ihe ebe a na-ejebe mmadụ ndị na-ekwuru okwu ya kwurie ọ bụrụ ziganụ a na-eziga gị ịma ife iji ekwu ma iruwe ịma ife dị ndị ụlọ mkpa ime ọya ndị ụlọ na-aya ịma mmegide na-emegide ndị ụlọ ije ebe ahụ ya ewere aka elu kwue ya ekebe ego ị ga-ajụ ego ma na-ekwu ife ị na-ekwu ọ bụ ndị aka eleta ị nwere the capacity ị nwere the education ị nwere the courage ị nwere the experience ị nwere the history ije ndị Igbo na Naịjirịa onye na-akụ ya onye ama ị ma ihe butere agha na Naịjirịa ị ma ihe ejide ndị Igbo n'ọnọdụ aba nọdụ ebe aka ọ bụrụ na ị na-asa nwa ajụjụ ndị a obodo ebe ndị Igbo ga-eziga gị ị ga-ama ihe butere nsogbu a anyị nwere efu ijebe chọbele si ya sọ the problem ọ ya ka m jiri bịa mụrụ na ya emebe ife a akpọrọ m vootu nje na 2015 oge nne na 2018 ka ndị banye oge m na-eme kampen odeni were ego na-akpọ ya ibe m kwuru promise m mere ndị Anambra Central ndị na-ege redio oge ama mana m kwuru na nje na sineti na ihe gbasara constituency project awụrụ ebe a ga-ejibe kampen n'ụlọ ga-enweta more than a 200 entitled to
Mana the second thing in the Senate na ga-ewu n'ọrụ ọdụkụ ụlọ ego dị ya na-akpọ ya redio zigara na Senate na ga-eme ụlọ ihe niile mmadụ nwere ike ime na ịkpata constitution project mana nke ka mkpa bụ na ga-ewu n'ọrụ ụlọ ga-arụ olu na Senate na ga-ekwu ebe otu ndị Igbo ka a napụta n'ebe ahụ ọdụkụ na mkpa wee nye na 2018 mana n'ọfọ years ka kwesịrị ịnọ ndị PDP wee bịa na court wee jigide rie arọ na abụọ na ọnwa ise ime fọdụrụ 17 months oge m lara ebe ahụ mana ekwuru na ọbụrụ nwanne ka m nọrọ ebe ahụ ife dị iche ga aka nke izu na m ga-eme ihe gbasara constituency project na afụrụ ya anya ife ada afụrụ ya anya onwere ife na-alụ ọnwa ga-emepe ụzọ onye ga-edebe ọha akpọkiri ya ka ọ nwere nwere ihe eme maka na Ohamadike jere ebe ahụ wee tinye 68 projects across Anambra Central Senatorial District 68 na 2018 even na each senatorial zone for constituency project a na-adịghị the year before bụ 266 million mana 2018 ama ndụ ATM na 8 committees wee sị ebe a weta constituency project total 800 million na Anambra Central 800 million 2019 ntinyekwa 540 million owekwa 1 billion 340 million ọ ga-emere attract in 17 months to this Central Senatorial District award contract ahụ niile mmadụ ebe a na-abụ ụlọ ewere ọnwa nkọbọ si na ama emetụghị aka ndị niile enye contract ahụ ka ha lụọ ya jụọ ha na nwere enye nwa nkọbọ nwụrụ ya nna na ego anọ ya mere eji wee lụọ ibe niile alụ ebe niile across the senatorial zone within 17 months even oge na nọzi na Senate aka na-alụ project ndị mmadụ na-asị ebe aka dị alụ project onye ahụ first time in the Moses in Canada. Over the 2017, but now they can say January 2018. We were not January. Only name supply gas supply to Anambra Central with the office in Kobe. I can't do more longer. Only me to my no meeting. We said them at organ, or said organ or Osama, Senator distinguished Anoria, or said the Billiard. Anambra Central 31 kk, value 34 million naira. More money and buy place every day auto. KK, that's an area of the one. No Michigan out to 12 other senatorial zones, jacket up. And this letter will take it over. Ose abeji, often, or beji, only most state only for Ajero, Labia. Often, we can say, Western Keka, not at 4 million, Kaka 17 million. Concern area of come 17 million with that account number. Uja Western is in Igbo. Osana Kero. It's only about some of them. What's that? They need to take care. Also, no address a member. Count 17 million, when you don't know, sign up for us of like in Sia, oh, you're cable. Okuya. My if you don't bring it together, within 7 days, if I'm going to hit here, wait time of this, you have a emergency. Hotel Aka, the group at 1 car, and you 3 points. The party get the whole of the level. Actually, 4 of the local government of that 28. 3. I'm not going to go to 3. That one, I'm actually in a public place. All your announcements in the Senate. The way they just made
na senator was named n'ime chamber onye ọrụ abụọ ọsọ n'ọfịs iketa ọrụ ya iwu na ya arụ ya ọrụ na ịlụrụ ya o meghị ibe ewetụrụ uru adịghị na nkebe na enweghị na nkebe nke ọrụ Senator Umeh so ndị chọtara ịrụ ọrụ na-abịa ejebe esogide na ahụchacha anya ọ bụ ejebe ebe niile so in 17 months and nọ na Senate Idemili North ebe a 2018 project ebe a construction of solar power borehole with overhead tank and reticulation na nkọ alụsị completed ụmụaka construction of borehole with overhead tank at Ilo Uruoka Nkwele village Ogidi completed. Renovation of primary health center Orogu completed. Completion of classroom block at the Amazing Grace Secondary School Hodlume completed. Construction of solar powered borehole to overhead tank at Awana Obusi completed. Then the best of them all, construction of solar powered borehole to overhead tank at the Peters Anglican Secondary School Abacha completed. Now the best. Anambra treatment plant. Now the best water available. Idemili fair. I was here. Ndị Abacha, the Anglican priest not there during the Abacha and the Oka. ATM construction of 1,000 seat capacity step concrete pavilion no Civic and Cultural Center. Construction of powered borehole to right back at the Game Market Square, Lazy Owen. Construction of solar powered borehole to right tank and it's been a no mode. I was in a tank in the million. Ndị nke ya kwụsịrị akwụsị bụ oge m anaghị ahụ na Senate ka onye nọchiri anya m batara wee gbadie na ministri ebe esi tinye ọsọ ọrụ a sịra na m apụgo na nhọ kọntinuiti segezira m ntị wee wekọrọ ndị ọyị ya tinye na those projects eme ya abandọ ebe m na-agwa mgbe nta koside maka anyị tụmara dị kọntraktọ chọta fon nọmba ha onwe ka anyị kpọrọ bụrụ nwaanyị onye ọka ịfụ ya anyị lachisi ọ na-ekwu na ha ka ọdụta ka kamera dị ebe a etu a ka o si eme anya nụkata ike gwara anya so n'ụlọ ife mere na projekti mmemme ndị Idemili North ọnụ nwere ihe ọzọ mmemme na 2018 ha sụna asụ maka wee nye 70 indigent students scholarship Tempe local government, Kabajira University, and Guava. 10 the local government. Idemili North, then Umakono. Ndulwe Chinedu, John Winfred, Unizik, all the medicine and surgery. Dim Ubana, Orogu, all 400 level now. Akudolotuku Dalo Victory, Federal University of Abakaliki, Medicine and Surgery, all 400 level. Ogoechi Sylvia, all of University of Port Harcourt, all of Medicine and Surgery, all 500 level. Only the Umoji. And the Christian Chiso, Unizik, all of Engineering, 400 level. Ogo Omu Abatete. Chimeze China Azai Sabela. Local Government University, Public Association, all graduates to go to a very good today to Tachi, Local Government University, by the Nursing and Midwifery, 400 level, only Ezio. MFO Pascal, Sovetuku, Local Government University, Law, 400 level, only Unequaled. Ekunye Anthony Chinedu, Political Science, National Open University, 400 levels. Ojakanata Abasa.
Take me on that, and then all my students. Thank you. Oh, yeah, political science, Okonkwo Chidinma Gloria, University of Nigeria, Suka, Biology, onye mkpere ogene, ọ bụla na-ejudo, ọnwa n'ikiri. Aaron Akachukwu West, School of Health, Ogosi, o nwere pharmacy, 400 level, those all graduates now. And I paid for him to get registered by the Nigerian Pharmacy Council. So all of them registered pharmacists now. Oh, yeah, oh, Bologna, we have the Charles Okolo, Kalana, Idemili OFR. I'm going to do masters. I'm going to do master's degree. All my grade visitor. I'm at 11. The interesting thing, for the notes, when I have a scholarship in 2018, after election in 2019, I didn't return to the Senate. I continued paying their school fees till date. I don't want to make the Senate that my mother will do, even though it will come back to the bank. Next 2 weeks, I want to go finance for majority of them. They will get them for this month. So, even Bombaro and Materials, I bet that even on the way you know, and they are Senate. And on Senate, if I don't have a even at the time, and on my Senate, my seat number 109, I'm on the last. So I'm not as well. Oh, even I don't know when I came to it, I don't know as well as I did. Saraki, Senator, yes, Senator Umeh, Nkuruana, Ndina Manana, and Sabah Jigga. I don't know, the Unisiaco, I don't know, Saraki, what party will go there? Oh, my God, the motion that the children of Southeast, young face motion to or what we want. Which one you want to get the West, what I call Taba, Enugu, Macro, the way to go. You want to get here. A major debate about People are have to take that line. Train number from Port Harcourt to Aba. They are now rehabilitating from Aba to Umaya to Enugu and Anambra. How much they do? Before what are you doing? I see $8 million to do that to the well line. Oh my God, I'm going to get and I'm going to be vigilante. Oh no, I said you're not I'm going to a state. What's one that? What are you to see by Anambra State? It's not like the vigilante. I'm going to go very well. What do they mean by that? Whoever brought up where Timana maybe a man, now vigilante Anambra State, no former commissioner of police will this year. Now, I never know about I'm a hunter, alternate TV, then a video. Where's the Inspector General of Police? He had to turn away when they are in Anambra State. But what I'm going to tell you, well, sir. Now you look at TV, where I'm in Anambra, where I'm in Enugu State. But what I'm going to Nasarawa, about the woman, what we got at the man, what's that? 7 men, 1 week after. Buhari called IG of police. See how the town Abraham. And about to say, all the guys that will be that way. All the money to their own. It's what all day. They put a airport from international airport, they put to local airport. All the emotions are getting me, man. But they want the wrong way. They do see them. The food, they do see the wrong way. Have to pay to give all the international airport. But people with emotion, you support with emotion, sign here to go sponsor the 45. And the babies and the cross river. I think they don't have my man, if I have babies. You can get here.
ewetara list ka ebe ndị mmadụ na-eti na EFCC obodo ndị South East nọ na ya nwere South South nọ na ya a na-eme ka ebe ya approve mmekwa ka etu a sarakịtị na ya sinetu nghọtara ya wee gwee ya ka pawuda ka eji na-esi were mmadụ isii ndị Yoruba eweta mmadụ na-abụọ ndị Ugwu eweta mmadụ ịnọ ndị Igbo nobody ndị South South nobody na ihe nke ya aka a na-ayọ mbido mkpechiri December 11, 2019 arụtụ ọbụla na ya na-eji ebe ụzọ seshọn chụsịa ndị bụ kamera ndị Hausa bụ eziokwu n'ife mmegbu dị correct I return a statement that returned to Buhari according to my force of argument. Last year, APGA now, Enugu State as a member, SEN, Edo State as a member, SEN, Cross River Secretary. Ndị Yoruba man now, every day same model. Ndị na Kwara State, ndị Yoruba, ndị na Kwara State Yoruba, enwere mmezu na ọhụrụ. Mana abịa bụ adịghị onye Yoruba. Onye na-eji ebe ahụ eme, ọ bụrụ iji ebe ahụ ekele ego, ịnara ego saịnị ya ụgwọ, adị na-eme ya. O nwere ego 50 million naira, ndị na ama ewe. Sị enyi na-abịa n'ọfịs m ka eme the right thing. So kịta a na-ekwu okwu ibe ya emenụ maka onye ọla nwere ebe ọ ga-eje. Ibe nwa na-ekwu bụ na sineti a na ọrụ bịa na ga-abịakwa ndị Idemili North na ọrụ bịa ka anyị na-enye anya n'ọrụ a ga-alụ hapụ onye na-eke ego. Abịa na pati a arụgo m ọrụ pati a mụ arụ national chairman 10 years. Mgbe ọ bụ onye a na-ekwu ọrụ oge niile Ifeatu Obiokoye mgbe ọ bụ chairman PDP ndị gị ọrụ ka a chọrọ ka ego ibe dị na ya saa jụ ọ bụrụ na narị ego a jewa ma ndị na-akpali nkịta aka m ejewago ndị obodo oyibo mana jụrụ ndị mọni maka na esoro regista APGA maka ọdịmma ndị Igbo mana ebe m na ojukwu maka na enwe obodo sikọtara ahụ n'ime so na ibe a bụrụ ibe eji egwu egwu ka ọ bụ onye a na-edenwu n'ebe anwa gwuo okwu n'afọ ndị be anyị o nwere ihe ọ na-eje na sineti ime na ndị na-ekwu so na nke na-ekwu ihe ize ya emewo ibe onye a ga-alụ ka ejiwe nene ya mụnwa chọzi ịkọ maka mụnwa ndị Naijiria marago onye mbụ ma Buhari ma ndị Igbo niile ndị Hausa ma ndị Yoruba gbanwe onye na-akpọ Senator Victor Umeh Mama onye na-akpọ Victor Umeh a ga-ama aga ya mana ana m esi isi ka mgbi ebe ọmụma aga mere m okpuru mana airport asị this man a na-abara ekele because of ibe na-eme ndị Naijiria bụ onye mbụ so na ọ bụrụ na uche unu na m ga-eje ọzọ enyi m unu tụrụ kwuo ya maka nchọrọ m ịdị agbagharịba olu ebe mmiri a na-ekiri mmadụ na ọ ya aṅụ anyị m ekiri nwa ụlọ mmiri ụlọ ya aṅụ mana ọ bụrụ ka ị ga-azụ abịa ekenwe ịda ijiji a na-eke ego ekeje ego anwa wee dị mee misteki ebe anwa ya akwụkwọ ọtọ sineti a ga-eme gịnị ọ ya agba ọtọ ụna ama afọ onye dị ka Ohamadike ebe ahụ ọmụma nwere ga nwere ebe ahụ ọka n'afọ ụlọ eje n'ụlọ ahụ na-abịa so n'anyị ka nsị abịa bụ ụlọ na ibe dị mkpa maka ọdịmma ndị Igbo nọmba 1 dere ozi ahụ a ga-eje na esusi nke gara aga na ọnwa iri na asaa ụlọ aka na-eju akọ ya adị nnọ ya 4 years ụlọ ya bụtụrụ ya ebe so ebe ka gaba ihe ndị Idemili North mgbe egbugbu n'oge onye ọ na-edebe ebe ọ na-ede ọbụnye bịara ebe a bụ ka bịa gwa unu na ebe ọnwụ na ọ dịrị ụmụ mma ede mgbe kiri ya na nna azọ ọnwụ na ọ dịrị ụmụ mma ụmụ esi ụlọ ụtọ onye akwụkwọ n'aba mgbe o na-eghere oge onye akụkọ na-emebi maka onye na dọkịta na-azụ brak ọzọ bụrụ ebe Ohamadike n'ebe a na-abara ibe ada kọpụreti na-eme elu ọkụta kụrụ mana Ohamadike pụrụ n'ebe ahụ mgbe m na-eme ya ndị mmadụ amaghị ibe m na-eme ọ politiks ka ọ bụ mana kịta m pụrụ ebe ahụ ka ọ sọ otu onye nwe abara ibe ọ na-ejekwu ịzọ gọvanọ na-abịa steeti o nweghị onye na-ebe ahụ
nwere ike ikwu ibe anyị na-ekwu. Ndị ụka dịrọ n'anya onye a na-ekwu si na-etu ebe ndị ụka dịrọ anyị na-eje. Ọ bụrụ na ụka dịrọ gị n'anya ị ga-ama ibe ị na-ekwu mana oyibo dị na ya sụọ ya prezidenti ebe osi ya dị mma ndị mmadụ ewesoro gị. Ndị nọ na sineti ndị dịka Rabiu Kwankwaso ọmaka ọwọrọ Kano steeti ndị ọfa na-eweta na sineti ahụrụ ibe anyị na-agba ebe akịta na-akọ ndị a na-eke sineti onye a na-azọ ọkụ otu erie ije ebe ahụ ndị ma na-eweta bụ ndị ha yuzugoro ma nwee experience ma ndị pụta foreign service pụta ya n'aka o nweta na kọsineti Ibrahim Obiri onye Sokoto ọ nọ na Nigerian office na London 15 years before that. The present Senate leader, Senator Abiokoye, who retired permanent secretary, the Federal Minister of Foreign Affairs. Governors, former governors, Nasarawa, Abiokoye, governor is 70-something years. Aliero, governor of Kebbi State. All the people that are ever already had a good Kana Amora. Getting the government agreement. Government agreement. The government EFCC and the program. Pass all the one. Senator Victor Umeh. So pass another Makunia. So another one. About come on, leave out of money. When I'm going about here. They never miss out. They never miss out. Never did one of us to us. Maybe it was about an even, they don't actually have it. They made it in one. One person who will take the ego. He can make it more young than you. You will not get it. See that the time of my baby. Even the new power can move. When I'm former national chairman after 10 years. Come on, even the people getting for 10 years. Man, I'm going to get in order. So I'm fully recognized to go there and stand for you and do it the way we have. So why don't you like that? Anyone have a matter? No, we don't have. We don't have. So I'm very wrong. Don't know. After that, I'm no. When they say, Macron, Nana, the name, I don't know, Nana, I don't know. Manamo, and we can know. The distinguished Senator Victor Umeh, Ohamadike Ndigbo, I can again thank you. Because you are will to go for 3 minutes. Can you metal? Can you make it up? Dị mkpa na anya bụ ije ọbịa nọ ọ gwaga anyị okwu distinguished senator agwaga anyị okwu ọgwa mmadụ ga-agwa ka ọ kwasịrị anyị okwu gwa ya otu o si jee n'ife niile ọrụ na ọ bụ ịjụ anyị ajụjụ na ọ masịrị anyị
na anya bụ Senate na ọ ga-anachi ya na ọ bụ ife o kwuru tata. Ana m privilege indulgence of eze nwa mmadụ the SSG ka m move emotion na ndị house amara na mejebugo house amara na mejebugo house na 1983 otu ụwa ahụ ụlọ ofu ya ọdịsị aka nwata 1983 ọmụ represent Idemili North on the platform of NPP na House of Assembly. Tuenu ochie dike dị iwa. Ana m move motion n'okwu ọ gwara anyị na ọ chọrọ na ọ na-amasị ya na a ga-anachi ya Senate na ọ bụ ịjụta ndị Idemili North na ọ bụrụ na ọ masịrị anyị na anyị ga-asị ya ma ọ gịnị. My motion now bụ na those in support na Ohamadike, the only senator APGA has produced in Anambra State, ọ dị ka ị na-echezọ na tata the Idemili North na-ekwu na-ekwekọrịta otu isi gwa anyị okwu na anyị na-ekwu na ị ga-anachi anya bụ Senate. Those in support say aye. Those in support say aye. Those against say nay. When I joined the Idemili North, there was a Ohamadike governor of the candidate, the best of all the candidates. But I'm after you now. Why after that? Ohamadike and APGA no tata. Ohamadike. Mbodi ka agwo. People are grace. I want to say that the reward for good work is more work. That will be your motto. In the name of God the Father, God the Son, and God the Holy Spirit. Amen. Onye isi ndị ụmụ nwanyị asatọ woman leader, asatọ PT, all support group, and Umeh media. All the catalog, the Ifa and Yametaleba. Chalo. Honorable. Ohamadike Ndigbo, Vice Senator, my honorable.
Thank you.